Ndị ọgwa ya mana ege m ntị kedu ka ị mere kedu ka ekesa anya kedu kwanụ ka mbazụ si egwu iji eji n'aka na ọ na-aga nke ọma ma ọ bụ na anaghị aga nke ọma nwee ndidi bụ nwa mgbe nta ya dị ihe ejeka ga-ajụ afọ mba Ọmalịcha Ada Igbo n'ụbọchị nke tata ka ndị obodo m na-eri ji ọfụrụ ịghọtara ya bụ n'ụbọchị nke tata ka m gosi gị ka anyị si wee rie ji ọfụ nke obodo m ya bụ na esi m ebe m bi wee gaba obodo nke m gasịrị ha wee rie ji ọfụ ha ya bụ tata bụ ụbọchị anyị futere ụtụtụ ihe mbụ anyị mere bụ izi ezi ụtụtụ na ọbọgwụ anụnwa ya na-achụgharị ọ na-agba ọbọgwụ na ngala ya bụ na ihe mbụ a ga-emebi isi ji ya bụ ji bụ isi afụrụ kwaba okpu na emume nke ụbọchị nke tata kedu ihe bụ iri ji ọfụ ma ọ bụ na ọ bụghị na ọjị ka iriri ụbọchị a ya bụ sonyere m ka anyị sie ji nke ọfụ ka anyị nwee ike wee rie ya wee soro ndị na-eri ji ọfụ n'obodo ya bụ ji a ga-eri ụbọchị nke tata ji ọfụ bụ ji na akpaka ọ bụghịkwa iwu inwe ike ịsụ ji a were ofe nsala rie ya inwe ike iri ji ma ọ bụ ihe ọbụla inwe ike isi ya kọgwọọ ya gwọ ya ọbụla masị gị mana ụbọchị nke tata nke anyị na-eme bụ isi ji na akpaka agwọrọ agwọ ịghọta nke ji wee bụrụ Ọmalịcha Ada Igbo bịa n'esi ya ngwa ka anyị na-aga ka m si atọ akpaka atọ ya dịka agụ ka ihe ga-ekwu ya mmadụ na-ekwu ya bụ sere m ka anyị nwee ike wee gwọọ ya bụ ji na akpaka ihe ọzọ ga-esonye ya bụ isi ose ya bụ ose eji wee na-eme gịnị agwọ ya bụ akpaka ya ebe yabasị eji agwọ akpaka nwa gịnịkwanụ bụ ịgwọ akpaka ma ọ bụ na yabasị adịrị ya ngwasịrị m ka anyị gwozie ya bụ akpaka ite anụ bụ ite m ji gbazie mmanụ ya mere mmanụ ji dị ya mana ọ bụrụ na ọ bụghị ya mmanụ ekwesịghị ịdị acha ya bụ ihe mbụ ị ga-etinye bụ gịnị bụ ogiri itinye ogiri anwa ịgbarie ya bụ ogiri ịgbarichacha ogiri anwa iwere mmiri ncha agbariri agbari ya bụ ọkpụkpụ ncha etinyere ma ọ bụ ndị na-akpọ ya ngụ iwere ya itinye na ogiri a gbarie ya bụ ogiri gbarie ịgbaricha ya ọfụma itinyekwa ya ma ọ bụ na ịchọ ọ bụrụ nke etinye ezughọ itinye ya na-agbari ya ọfụma gbarie ya ka afụ na ogiri anwa niile gbarichere agbari ịghọtara ya bụ ihe ọzọ ga-esonyekwa ya bụ itinye mmanụ ya bụ na ọ bụ na itinye mmanụ ịfụ ka ọ na-arụ ji na-arụkọta ịma na ị na-aga ebe anwa n'itifu mmanụ anwa mgbazere agbaze njite anwa wee gbaze ọ bụ na ire ogbu akịta ike na-afe efu ka ya bụ mmanụ na arụji wee wunye akpaka isi afụrụ kwaba okpu n'ihe anyị na-esi ifuru akpaka were gwakọcha ya ọnụ ịgwakọcha ya bụ akpaka gbaa mbọ fụ na ha ncha niile gwakọtara ọnụ ọfụma ụmụ ijiji anọ ka m si achụ ha iro ịchọ nke ịchụpụrụ ịchụtụtụ ya azụ nke ịchụpụrụ ọ nachite azụ ịchụpụ ya ọzọ iji wee gwa gị na ọ bụ ezigbo ogiri na ezigbo akpaka na ezigbo ngụ ka anyị ji eme ya tinye ose ka ose tego ọ bụrụ na ịbụ onye na-eri ose itinye ka ose masị gị ọ bụrụ na ịbụ onye na-eri ose itinye obere ka mụnwa itinyecha ya iwunye yabasị gị ịgwọkọbakwa ya ọnụ asị gị na akpaka agwọrọ agwọ na ji ịgwọkọkwa ya gwọkọcha ya ọfụma ịmara itinye nnu gị ka o si dị gị mma gwọkọcha ya ọfụma ifu na nri adịgo anyị enye gị akara ya itinye ụtazị ka o si wee dị gị mma ka isi chọọ itinye ụtazị nri eyego ibutuo ya ka isi chọọ were ihe ọbụla masị gị were butuo ya anyị mechaa nke anwa ihe ọzọ ga-eso ya ugbu a bụ anyị aga pụọ gakirie mmụọ nke obodo iji gosi na anyị riri ji ọhụrụ ji ọfụ kedu ebe iri ji ma ọ bụ na mmụọ agbara ifuko si aga Desculpa, onye? Kata mo megi.
Ya bụ oge anyị natachara ikiri mmọnwụ na wegetara anyị anụ ụsụ. Ya bụ na ịta anụ ụsụ ịma na anụ dị ụtọ. Ya bụ ifu ka isi atapụ ya iji ga-egosi gị ụtọ ya etu ọ dị. Ya bụ kirie ya ka ị nwee ike nụ ka iji ọnụ anyị ekwu ya. Anụ na-ekuku ume. Anụ na-ekuku ume. Yes, ni sini na grupo. Hey. Hey. Anụ na-ekuku ume. Ofe dia. Ano gini ya? Anụ ọsọ. Ini gini tahu. Ada taca. Gane. Agashi na kwezi kwa atano se. Big man. Hata. Ise tego. Kambido n'ike. Anụ ọsụ ka anyị na-ata ya. Anyị na-eri ji.